Ndị anyị ekene m unu ya gaziri gore mana gị m ntị n'ọnụ n'ụbọchị nke tata biko ọ bụ na ị na-ana Christmas. First of all, I want to wish all of you happy Christmas in advance na happy new year. I pray that na all of us so top na ila na we na this Christmas ga-abata n'udo n'aha Jesus, amen. Biko ọ bụ na ị na-ana Christmas gị, ị ga-adị very careful and don't na ka ịmalụ some certain things ị ga-eme avoid na some certain things ị na-ama avoid. Biko video anụ abụ maka ndị na-egbu ọkụkọ, ewu ma efi na this December. Ndị ọbụla bụ ntanta ncheta na December na otu ngeshi wee mịa yọta. So this December now, ọ bụ that na ị na-egbu ya according to our daddy Ifrem, ọ sị ka ya gwa unu ihe nkwesịrị na-eme maka ndị ọ ga-abụ ha gbuo ọkụkọ ma ọ gbuo efi hapụ ọbalị ya na compound ma ochi because in a norm ọ bụ like na ichi igbu ọkụkọ ị ga-abọ ha na igbuche ya ime gị iwere aja wee kpochie ya so that ka ọbala nke afịa na afịa. Mana some people nwere ike igbu ya ụta ahụ lapụ ya ụta ahụ. I don't really know the effect, but ya wabịa ka ọ kụzie the effect of it and the ihe that is effect of it. Biko don't na ka ị get this video ọfụma gee ntị na nkụzi ọ na-akụzili anyị na this video. Echefukwana ka subscribe ọla anyị because ọ dị very very important so that ọ bụ na iweta ozi ọzọ ka iwe ike ime gị ka iwe ike ịma that na ya ewetakokwa ozi kotu ị ga-esi ma ị ga-on your notification then ọ bụ na iwe ọchịchazie video and you have your own opinion maybe that n'ihe ọya kwuru na ọ dịlọ mma ma ọ dị mma, you can put it in comment section. That is why the comment section there ebe you put it in comment section, everybody will be sharing his or her own idea. You understand? That is his or your own opinion. So another one, finally, biko try to click like anytime you watch a video and you love it. Click like, is very very important. Once again, happy Christmas and I wish you a very beautiful new year that is coming. Stay safe out there. God bless you. Mgbanere video anọ. Ọ bụ na igbuso ọbala ọkụkọ naanị gbochie ya aja ma ọ bụ ọbala ọkụkọ ma ọ bụ ọbala anụmanụ ọzọ ma ọ bụ ewu ma ọ bụ ebunu, ọ bụgodu nama ọbara ya gbasara na naanị na mbara ezi gị gbochie ya aja. Aga m ebunye gị expo today. M ga-ebido n'ụzọ nke ndị mgbe ochie wee si na ya webata n'okwu Chineke iwe chịkọọ ya ọnụ iwe malụ na enwekwa n'ọtụtụ ndị ma ihe ha na-eme mana ihe na-eme ha na ndụ a ka ha na-amarọ. And there are some little things anyị na-enegala anya mana emesịa onwe ebe o si eme anyị affect negatively. Gee m ntị. Ọ bụ na amụgo gị in the 70s, ị ga-ama na ndị okenye chọọ igbu ọkụkọ febulu ụzọ welu mma meghe anị ya mee ka ha egwupụtara anị nwantịntị. Egbuzi ọkụkọ ha eme ka eshọ na ọbara ya gbanyere n'ime anị ha were aja kpochie ya. Amarọ m ụdị otu a na be unu. Gịnị kpata ndị mgbe ochie ji eme ya? Aga m agwa gị n'ọsọ ofu ebe ka a na-egbuso ọbala na surface. That is ofu ebe ka a na-egbuso ọbala a na-afụ ọbala anya. Ebe a bụ n'iru mmụọ, ya bụ na shrine. Ma ọ bụla anụ ha ga-eri ha ga-eme n'ụzọ ọ ga-adịlụfa mfe iji aja kpochie ọbala ya maọbụ welu mmiri kwachapụ ya. Ihe omimi dị na ya ka m na-achọ igosi gị, mana tupu m gaa na ya ka m kpọta gị n'okwu Chineke ya Baịbụl ka ị wee fụ na ihe a bụ ihe ndị mbụ kwadoro okwu Chineke kwadie. Akwụkwọ Leviticus chapter 17 verse 13. Leviticus chapter 17 verse 13. Chineke mee ka ọ dị very clear si ọ bụ na igburu anụ ị chọrọ iri na be gị, igbuso ọbara ya naanị were aja kpochie ya. That is the word of God. Leviticus chapter 17 verse 13. Chineke sị gị were aja kpochie ọbara ọkụkọ ahụ igburu na be gị. Ikwu ihe gbasara ndị na-eri anụ egburu n'iru alụsị ga-abụ a teaching
for another day. Ya bụ egburu anụ n'iru mmụọ, ebute anụ ahụ egburu n'iru mmụọ, esie ya na be gị, isoro rie. Ya bụ mmụọ ṅụrụ ọbara, gị nwa taa anụ. Gekwa m ntị ọfụma, anụ egbusara ọbara ya n'iru mmụọ, mmụọ ṅụrụ ọbara ya, gị nwa taa anụ ya. Kọmitmenti ya abụrụ ebe a, mana ọ bụrụ ife anyị ga-akụzi taa. Maka na ọtụtụ ndị na-agba mbọ mana ihe na-akpụchi ya ha azụ ka ha na-amarọ. Ọtụtụ ndị na-agba mbọ mana ihe na-abụrụ ha ọdachi maọbụ ogbochi ka ha na-amarọ. Anyị ga-emetụ aka n'ihe ụfọdụ taa. Now, mgbe ochie, ndị na-efe alụsị, ndị na-efe mmụọ dị iche iche na-egbusalụ mmụọ ọbala n'iru alụsị. Ka ndị oge a were nwantịntị oge a kụzielu gị, o nwere ihe a na-akpọ ogirisi. O nwere ihe a na-akpọ ogirisi n'ala Igbo. Mgbe ọ bụla ị wetara ogirisi na-abụ, ya bụ igwunye ofu lụnye naanị n'aka nri, gwuo nke ọzọ lụnye naanị n'aka ekpe. Iwe weta ihe a na-akpọ ọmụ nkwụ wee kekọọ ya ọnụ, wee si na ogirisi nke a kefeta ya na nke ọzọ. Adị m akụziri gị ihe a just because na nna mụtara nna m bụ native doctor. Ọ bụrụ sọsọ ya. Adị m akụziri gị ihe a na m enwego so many converts, ya bụ ndị bụ native doctors before, ma ndị nwoke ma ndị nwaanyị. Chineke si n'aka anyị mee ka ha rapụ ikpere arụsị buru Baịbụl. Ndị dị otu a amụtakwa m ọtụtụ ihe n'aka ha. Mụtakwa ọtụtụ ihe n'aka nne mụtara nna m bụ dibịa mgbe ọ ka dị ndụ. Now, amụtakwazị m ọtụtụ ihe na akwụkwọ ngụrụ agụ as a graduate of African traditional religion. Ngwa gee m ntị. Ọ bụrụ sọ m ga-asị gị inweta this video, share this video. Maka ihe anyị na-akụzi ebe a adọrọ gị mkpa taa, ọ ga-adị gị mkpa echi. Ebe ọ bụ na ifuru etinyere ogirisi n'aka nri, tinye ogirisi n'aka ekpe, were ọmụ gaka ọfa na abụ, were nwa ọkụkọ kpọdie isi naanị, kedu ihe na ọmụ ahụ, nwa ọkụkọ nọrọ ebe ahụ nwụọ. Emena invite principalities and powers. Akpọ na mmụọ oku. Then enwere ihe ndị ọzọ eji anabata mmụọ ga-eme ka that place bụrụ an altar. Ihe ndị ọzọ ahụ eji anabata mmụọ ka m agaghị akụziri gị ebe a, ka ọ ghara dị ka m na-eme gị introduce into ikpere arụsị. Now, nwa ọkụkọ ahụ akpọdoro isi naanị nọrọ ebe ahụ nwụọ. Ọ bịa malite ile ule. Ọnụ ya ahụ akpọdoro naanị ka ule ahụ ọ na-ele si apụ wee na-agbasa naanị. And ebe ahụ ọ na-agbasa ka ọ ga-abụ emekwe one or two things, ọ bụrụgo an altar. Then achọzịa ka mmụọ bili ebili ebe ahụ, ebido gbusarịa ọbala. Ebido gbusarịa ọbala mgbe afọ ọ bụrụgo chi maọbụ ọ bụrụgo ihe ọbụla akpọrọ ya, a na-efesi ya efe. Ọbala ahụ malitere igbusarịa ihe dịka ọbala ọkụkọ maọbụ ọbala ihe ọzọ, abụrụgo ome na anị, ihe a na-eme na anị ebe a. Okay. Nwoke nwe ụlọ, perhaps ya na mmụọ enweghị agreement na ọkụkọ a ka m ga na-egbusara gị every month. Onye kwetara nkwa ma ihe o kwetara na nkwa, o jezie n'iru mmụọ ya, ọ gaghị na-ekwuzi okwu a n'isi onwe ya, kama o jide ọjị n'aka, ọ na-asị mụ na ezinụlọ m niile. Mgbe afọ na-ekwu mụ na ezinụlọ m niile, ka ọ na-eme that proper hand over m kụziri mgbe gara aga, otu esi ewere ezinụlọ nye mmụọ n'aka. And iwere na ezinụlọ nye mmụọ n'aka, mmụọ enyere ezinụlọ a n'aka, ịrapụ ezinụlọ a ga-adị very difficult. Very, very difficult. It can only take divinity ịnapụta ezinụlọ a n'aka mmụọ dị otu a. Okay. Akụzigo m ya na a previous video. Now, ọ na-akọmitikwa ezinụlọ ya n'aka mmụọ dị otu a. But most of them ada akụzizila ụmụ ha ihe a ga na-emere ya bụ mmụọ ma ọ bụ na achọọ ha afọrọ ha. Onye bụ na mmụọ na-agba ụgwọ. Na-abata na ezinụlọ mmadụ asị na mmụọ na-agba ụgwọ. Ifuru ndị mmụọ na-agba ụgwọ, ifu ha mere ha ebere. Ha kpakọchasịa ofu ihe abịa tisa ya. Ha na-ajụ what is happening to us. Ha rigide lilu to a particular point. Ofu ihe strike ha piam, they will go down. Ha na-ajụ
what is happening to us. Ha gbagide mbọ ọ dị ka gasị na mbọ ha na-agba enwebeghị isi. Nearly ka ha blow trumpet, something will happen, everything will scatter. Ndị mmụọ na-agba ụgwọ na-afụkarị ebe polisi na-eme ha arrest na nlọ. Ndị mmụọ na-agba ụgwọ na-afụkarị ebe mmanwụ na-achụ ha ọsọ na nlọ, masquerade. Ndị mmụọ na-agba ụgwọ na-afụkarị onwe ha ebe ha na-akpata nkụ na nlọ. Ndị mmụọ na-agba ụgwọ na ezinụlọ ha na-afụkwa onwe ha ebe ha na-akpata ihe dị ka ejuna, maọbụ ebe ha na-eyi akwa kara nka na nlọ. Ndị mmụọ na-agba ụgwọ na ezinụlọ ha na-afụkarị onwe ha ebe ha na-efu ụzọ, ọkakata ofuo ụzọ, ọma amasị ebe ọ na-aga na nrọ. Ndị mmụọ na-agba ụgwọ na ezinụlọ ha na-afụ onwe ha ebe ha na-akpata tinye na akpa onye ọzọ. Ide na ha nọ na nlọ ezuo ha ori, napụ ha akpa ha, or things like that. A na-agba ha ụgwọ na nlọ. Ibeza in the physical realm, ifu ihe na-eme na ndụ ndị a imere ha sorry. Chetakwa ebe m na-aga igbuo ọkụkọ gbochie ọbara ya aja. Share this video. Yana share this video. Ihe nkuzi nke a bụ ihe nkuzi dị omimi. One of the teachings is very deep. Now, ụfọdụ ime ndị ejekpọta ndị ga-emere ha ekpere ezinụlọ. Ndị ekpere wee bịa jekwuru na James chapter 4 verse 7. Ya mere doo n'onwe unu n'okpuru Chineke, guzogide na ekwensu na ọ ga-esi n'ebe unu nọ gbapụ. A na-aba mba gị mmụọ na-adịghị ọcha si n'ezinụlọ apụọ. Anyị na-anapụta ezinụlọ n'aka gị n'aka ike in the name of Jesus Christ. Gekwa ntị, sofi ị na-akpa aha Jesus Christ. Ọ bụrụ gị nwa jere ekpere ebe mmadụ ka mmụọ ha na-ege ntị. Onye ahụ ị na-akpa aha ya ka mmụọ ahụ na-erubere isi. Gezie ntị. Ezinụlọ adịghị enyezi mmụọ ahụ ọbara. Ezinụlọ adịghị ebusaziri mmụọ ahụ ọbara. Then igbu ọkụkọ repụ ọbara ya on the surface. If you buy na Ghana, mmụọ ahụ ị na-achụpụ ya pụọ na family gị osi anya hapụ. Mmụọ dị thirsty of blood. Mmụọ akpịrị ọbara na-akpọ nkụ. Iwe nye ewu ya pụọ na family gị wee gbukwa ọbara on the surface. Eziokwu na the particular spot igburu ọkụkọ ha bụrụ ebe the shrine dị, mana ọ ka dịkwa within that compound. Ihe mmụọ a na-achọ bụ ebe ebusara ọbara, because na agreement eji guzobie bụ ọbara. So ihe ọbụla mmụọ ga na-epik interest na that compound bụ ebe eme gịnị, ebe ebusara ọbara. Ọ bụrụ na ị chọrọ ka anya bụ mmụọ nwee ihe ka na-akpọchi ya ya azụ n'ezinụlọ ahụ, igbue ọbara kpuchie ya aja. Maka ndị gasị mebi na ha ejego na dibịa agbara ha afa nọ ndị ichie, mmụọ gbakọtara azụ and so on and so forth, na mmụọ dịbe na ha na-ewe iwe, ndị ichie na-ewe iwe. Chetakwa na m agwago gị before, ifuru afa niile ndị dibịa na-agba, nnọdụ anị na anị nkịtị wụọlụ gị mkpụrụ ugiri na anị, nna agbalụ gị afa, ịma ama na o nwere ihe m na-afụ. Ka m kwuo ya ọzọ, nnọdụ anị na anị nkịtị wụọ mkpụrụ ugiri na anị, nna agbalụ gị afa, ị gaghị ama na o nwere ihe m na-afụ anywhere. Na ọ dịgo programmed na ihe m ga-agbalụ gị n'afa bụ number 1, na chi ụwa gị na-enye gị nsogbu. Onye ụwa gị si na ịgbakọtara ya azụ na ọ na-ewe iwe. Number 2, agwụ dị bet na gị maọbụ nke ikwu nne gị. Number 3, ndị ichie. Number 4, ndị mmiri. Number 5, ndị amụsụ. Number 6, akara ogeri ma ọ bụrụ ịbụrụ onye Anambra steeti. Number 7, ị ga-ekpochi onu. Number 8, ụmụada na-ewe iwe. So on. Now, ọ bụrụ na ijego na dibịa gbalụ gị afa, cheke ihe ndị a niile m mention ebe a, ka ịma mana nwere at least one dibịa mention golo gị before. At least one. Now, let me advise you. Ime katasi, okay, ka ije gbubekwara arụsị, gbusabakwara ya ọbara, otu nna nna anyị fasi wee mee ya. You are free to do that. But look at what is happening in your life now. Look at what is happening in your family now. As a result of nke ndị mbụ mere eme, ka ị wee mara ihe ị na-edebere ụmụ gị n'ọdịnihu. Echefukwana ịpị aka na share button. Share this video. Afam be from Ononye.